Ahụrụ maka ile anya na vidio nwa ọfụma ị ga-ahụ star Abinjeo wee ezigbo onye egwu ha. Abinjeo wụ ofu onye egwu n'obodo anyị ama ama ya na-eti egwu kana confirm ya proper. Ya hụrụ maka ile anya ọfụma ị ga-ama na Abinjeo wụ one of number one enwere n'ala Igbo. Mana ka ile asị hụ ọma mmadụ na-eme ma ọ gị na-eme ka dị mma ọwụ gị ka ịgba ama ya gị na-emekwe ka ọjọọ ọwụ mmadụ ka ịgba gị sọ ka ọjọọ iji si gị sọ ma ọ ma eme lee dịka awọ agbawara ya eguzoro na-enye ya ihe otu o kwesịrị. Abinjeo lee otu eji awụwarị ego ụmụ okorobịa na-efoshi ya awụri ego n'anya ya kana confirm ya na black and white. Yes, ọ dịghịkwa n'ezi ya wụrụ so ome enweghị ya ego nọ na-ahụ onwe onye gị wefụrụ ego ya had money bịa were na-eshow appreciation. Ị nọ na-agba ya ego gosiri na o mere ya ọfụma. Ma ihe nna gwa ya ọsọ onye asị jije ka nke oji dị mma, onye asị rapụ nke oji adịghị mma. Yes, Abinjeo gaa n'ihu ị nọ na-emekpa ụmụ ụwa mma mostly ndị Igbo because egwu akara aka ndị Igbo ishop appreciation ewepụrụ nso akara aka ndị Igbo mana because awọchala m ọtụtụ vidio dị ya nwa mana onwe nga nna ahụ ụdịka ịhụnanya in terms of ịgba agbọ another tribe or other country or whatever. Ma ya sọ m ya n'ọka njọ n'otu aba ọkpọ n'otu Igbo ịbịa mmemme iwu onye egwu ewukwa na onye abịara mmemme onye ọwala nọcha na roll call onye ọla nọcha na pay call a ga-esho onye ọla appreciation. O so n'ofu ihe nne ya dị proud esi awụm onye Igbo maka ọtụtụ mba na-ajụ nsị ihe ọwụ eziokwu si mmadụ nwere ike ile ha money bịa were ji gbara mmadụ nye mmadụ like this. Yes, anyị na-eme ya clear. Anyị nwawo ndị Igbo na-eme ya life and direct. Yes, some people ihe ka ọhịa doubt ha ọhịa ikpere mana onwe fintri ka ime ọwụ enye gị were jee nyere aka gburu mkpa gị because onwe onye na-enweghị mkpa mana ọwụ ya ka m pụrụ bịa ọsị ka m keledo Abinjeo na obiọma ọ na-agba ụmụ Igbo ma ya bịa mmemme biti egwu nakwa n'otu ụmụafọ Igbo jikwa eshowe appreciation iji gosi na ihe ọ na-eme dị mma because oyibo kwuru okwu Igbo esi action speak louder than voice. For ụmụ okorobịa Igbo ifabịa agbụ ya agwụ gosiri na ihe ọ na-eme dị mma. Asịrị egwu ọ na-eti adịka ọ banyere onwe onye